Okay, man, you are a social media. Yes, sir. About him or noise, dear. To go inside. What pack can I see? Maybe I have better because she was able to here. I'm not joking with you here. Like no name TikTok, you know, I can make put around few tag moon and when spot I who knew, gave Bianca better because she was. Come on, here I'm never up on social media. Yes, sir. Ngadi room again interview. Yes, sir. The phone I need na la biloto ke la maso. No, we can't let go. That's normal. Sir? Okugo no ke lege ko normal oku. Oh, normal. Ke nam ne la yanga. Yes, sir. Oku ana no ngam lega ya wo normal oku. Eh? Yes, sir. Oku hapre boge. Yes, sir. Oku hapre boga weekend. Come on, subscribe for that please. So can subscribe or check abago. Subscribe or like ya get share ya. Awara ya bage. E watch it ya get back they just know what ya taku share the for what? Subscribe or for this place Chineke abago. Tighten up. Ya be ba pato ko be akokolata tu ta ke so normal oku. Oh, normal. Let him any they do they brief like this. Sir? And let him them bumbo like this. I'll start you, sir. Start talking. Yes, sir. Okay. Turn us on. Start talking. People high here like you know. Upon a gama brum mampolo. Upon a mampolo no still it to heto. The wire front, the wire front. The wire front. There's no self man. Turn on the wire front, turn us okay. Turn us around. Turn us around. I'll start talking. I'll start talking. Bachan Trishinala. Ten hand knock a size 2 and a in your machine. Ten hand knock go to Maka. Branga Astacham. Astacham. Lewanya front. Look front. Look front. Look front. Otu akuki kazaza. Otu atacha. Lotishiga brick and de Bogishinala. Branga Astacham. Beshokogang. We get check up web. Bianga Biagwa Musa Stacham. Look at. That would have phone again. Don't got me making taxi now. I get working it. Chamaka. Chamakonya. Annie. I get working it. Edwin. Gebe woman. I go one. Maga Keshe pronounce Ahage. Chamaka Edwin, 1 year bear. Anambra State. Eben Anambra. Idemili South Local Government. Eben Idemiri South. Alo. Eben Alo. Abo Village.
Ebe na Agbo village. Ozugbo. Iji ụmụ ole? Onwe. Ịdị afọ ole? 28. Ka ebe isi na-agba ọchị m? Lagos State. Gịnị ka ị na-arụ? M na-alụlụ mmadụ ọlụ, m na-alụ ebe a na-ele plumbing material. Since ị na-alụbeghị di kemgbe ị pụtara ụwa, enweela nwoke gwarala gị okwu marriage? Mba. Ọkwema na kemgbe ị pụtara ụwa, nwoke agwabeghị okwu marriage. Ọkwema na ọwa an error. Ọkwema na ọwụ a full time error from 22, 23, 24, 25, 26, 27 gị ruo 28. Nwoke agwabeghị okwu marriage. Ugbu a na ebe nwoke na-agwabeghị okwu marriage ebere for ọlụlụ di, ịchọrọ ka nwoke gwa gị na agara m alụ gị, alụkwa anụ gị. Ka ụdị nwoke chọrọ ka ọ bata n'ime ndụ gị. Enidi m nwoke dị serious, nwoke ma ihe ọ chọrọ, nwoke na-atụkwa egwu Chukwu. Nwoke dị shiash, nwoke ma ihe acha, nwoke na-ata egwu Chukwu. Ịtụgo egwu Chukwu ote ede na. Ịtụgo egwu Chukwu ote ede na Chineke akpọ gị ọkụ. Bịara nga nwoke dị shiash. Ebe ị chọrọ ka nwoke tụgo egwu Chukwu, gwa ya egewa ahụ na Zion Ministry. Gwa ya egewa ahụ na nke Mbaka. Ị chọrọ ka nwoke na-ata egwu Chukwu. Gwa ya egewa ahụ na nke Ebube Mmụọ Nsọ, Chineke agbaghị ọkụ nwa bingo. Ana m atụ egwu Chukwu. Ịtụgo egwu Chukwu. Ịtụgo egwu Chukwu. Then ga-ebịa ma nga. Ga-ebịa ma n'ụlọ ebe nga ndị mmehie juru. Ga-ebịa ma nga ndị ọkwamiko na ndị mmehie na ndị oshi na ndị ama juru nọ nga na. Ị na-ata egwu Chukwu. Ga-ebịa ma nga mụ ha wee sị na. It's okay. Nwoke ga-alụ gị ego ole ka ị chọrọ ka o nwee na akaụntụ ya tupu ya alụọ gị? Onwe particular amount m chọrọ ka o nwee. Ihe dị na ya bụ inwe income a ga-eji once a na-eri 3 square meal in a day. Enwe particular amount m bụ n'oge. Once a na-eri 3 square meal. Then na-etekikwa care of onwe bill a na-akwụ n'ụlọ is responsibility. Iji alaike nwaanyị ibe gị ka iji alaike amụ? Sa? Iji alaike nwaanyị ibe gị, ị na-eme nwaanyị eme nwoke ka ọ naanị nwoke ka ị na-eme? Sọsọ nwoke. Nne gị na nna gị ọ ka dị ndụ? Yes, sir. Ụmụnne gị ọ dị ole? 3. Egbe eluigwe ọgbagbole mmadụ na family si ya pụta? No, sir. Ị ṅụọla ọgwụ wepụ nwa mbụ? No, sir. Ị na-eshi ushi? No, sir. Enwere nwanne gị apịrị apị? No, sir. Akwara mmadụ amụ na family gị? No, sir. Mamịrị gị ọ na-aga straight ka ọ na-aga wa? Ọ na-aga straight. Enwere mgbe atagidere gị otele gị eme? No, sir. A na-ata gị a na-akụ gị ihe? No. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka ị gụrụ? Business administration. What is business administration? Business administration is a. Okay, what is business? Business is a place where people buy and sell. What is business? What is business? It's an act of buying and selling. In order to earn profit. Yes, sir. What is business administration?
What is business administration? Business administration is a study of Man and animal. no sir. Okay, what is a pronoun? A pronoun is a word used instead of a noun. Onwere mgbe atara gị n'ime moto. No sir. Kedu agwa ịma gị nwa nwere ịmawa agwa ọjọọ ị na-aga ala like nwoke hụnye echi ya sị na ọchọ ozi gị na ndụ ya, kedu ụdị agwa ọwụ? Onwekwa bishop. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Ị ma ire echi? Yes sir. Ata gị na-ekwe ha nkwa? No sir. Ị na-anyụ? Yes sir. Ị ga-enye n'ụdị mkpu ị na-eti? Genotype gị? Blood group gị? O positive. Kpọọ phone number gị? 080 81 ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushie eze gị for what? Subscribe or for this place Chineke agbaghị ọkụ. 788 340 Gbara ya 080 81 788 340. congrats.